Igbo bụ sọ mma ndị ọma eji eme ọnụ ka ekunu mee o wee ebe na agara m gaga gote ihe ama m na unu nọsị m unu ya nọkwa mma ụmụnne m Chukwu kpuchidebelu m unu. Tata bụ Eke, taa bụ ngwụsị izu ụka, ụbọchị anyị ji ewepụta mgbede ọma oge akụkọ, mana unu mana oge anọ n'elu ya tupu m weta mgbede ọma ọbụla mma na ajụ na ụmụnne m ka eke unu mee, maka na nke a bụ nke kachasị m mkpa. Eji m n'aka na unu nọsị mma, unu a na-ezunu nya bụ ike, amakwa m ụdị ezumike dị ihe nke mụ onwe m ike agwụkwala m ike agwụkwala m. Asị ha gị na-akwa aka na-akwa aka ị na-akwakwa aka gị, asị ha nọ sanitizing ị na-asanitize kwa ọ dị egwu. Gị na nwanne gị amarụ mkpụrụzi ọtọ kwugo okwu, onye nọrọ n'ebe n'ibia nọrọ na nke ọzọ, o wee bụrụcha anya ọ bụrụ ụwa anyị nọ n'ime, ọ ya adịcha mma anyị agafie nwere ihe a na-afụbe ọdị ngwanụ asị m ka mmalụ ka unu mere biko unu onye na-enwere ebe ọ dị mkpa ọ na-eje nya nọ n'ubie unu, mana ihe mere ọya aja bawanye ụba bụ na ngwele niile amakpu nwụrọ ya ma nke afọ na-alụ ya bụ tupu mmadụ ebido malaba na ihe na-eme ya na o nwere ihe o bụ abalị 14 aga tupu ọ gakwanụ o buru na ekesalụ onye ọbụla. Ya bụ unu mara ihe asịsị ma asịsị kwụwa aka ka asịsị na-asanitize asị ka ikwula ebe enyi onye nke ọzọ akwụrụ onye nna akwụla ebe ekwula ebe a Chukwu ya ekpuchie ya ọbụla. Ngwanụ ka anyị gaa n'iru ka anyị wepụtakwala unu mgbede ọma oge akụkọ ka ọla anyị ka obi dị anyị mma. Akụkọ anyị nke tata ga-adị nwa mpempe. Akụkọ anyị ọ bụ gịnị kpatalụ agụ iyi bụ ya bụ eze anụ niile bi na mmiri? Gịnị kpatara na ọ da anwụ na mmiri? Ka anyị mara ihe kpatara ya. Ngwanụ ka anyị gaa n'iru n'akụkọ nke ụbọchị nke tata. Echefukwana n'ebe ị nọ bụ n'Igbo Amaka TV, onye na-ewetara gị ozi a bụ nwaada Igbo Ngozi Mmadụ. Ngwanụ ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Igbo kwuru okwu sị na eneni enwe ite ọgbanyụ ọkụ, ịta m gbagide wee gbakwasị anụ ndị bi na mmiri n'isi anụ a na-akpọ agụ iyi nakwa ọkpọ so n'otu azụ bi na mmiri na-enwe isi nwee ogwu n'akụkụ ya na-abụ. Agụ iyi bụkwa na ya bụ eze anụ ndị bi na mmiri. Agụ iyi bụ anụ nke anyị na-akpọ n'ọnụ oyibo crocodile. Agụ iyi ji maka na ọ bụ ya bụ anụ kachasị anụ niile ike na mmiri, bụrụ ya bụ eze ụmụ anụ bi na mmiri, wee were ụmụ azụ wee melu nne. Nke a kpatara na ụmụ azụ bi n'oke egwu. Oge ọbụla ha nụrụ mkpọtụ agụ iyi ka ọ na-abịa, maka na agụ iyi pụtaba ịchọ ihe ọ ga-eli, ọ na-eme mkpọtụ. Ụmụ azụ nụ mkpọtụ ya ha agbaghalịba chọba ebe ha ga-ezo. O wee luo otu ụbọchị ha wee tụba alụ, kedu ihe anyị ga-eme ka anyị mesie onye ile anyị a ike? Azụ a na-akpọ ọkpọ wee gwa ụmụ azụ ibia na ha rapụli anya bụ okwu na ọ ma ihe ọ ga-eme. O luru ụbọchị ọzọ agụ iyi pụta dịka o si apụta ịcha azụ oge akpụrụ wee nọ. Ka ụmụ azụ ndị ọzọ nọ na mkpọtụ ya, ha gbapụrụ chọba ebe ha ga-ezo, mana ọkpọ bịa kwuchiela agụ iyi ụzọ, mikpuo ntue nya bụ ogwu na-abụọ o bu n'akụkụ, mikpuo ya n'ime arụ ya, nọlụ n'elu mmiri na-efe isie na ọdụ ya kpakakpaka. Oge agụ iyi pụtara, agụ iyi wee mepee ọnụ wee nọọ ọkpọ. Ozigbo ọ na-enobanye ọkpọ lute na akpịlị ya wee mesịsịa ogwe wee weli ya wee sụkasịba agụ iyi.
agụ iyi nwalụ ka ọ malụ ma ọ ga-agbọnwu ọkpọ mana ọgbọrọ ya. Ọkpọ si na akpịlị ya wee sụlịa sụpụsichaa anya afọ ya wee mapụ. Agụ iyi wee fụ na ọnwụ ya elugo. Ọ nụrụ ndụ mana mba, ike agwụbaghị ya. O wee nọrọ wee chee, kedu ka mụ bụ eze ụmụ anụmanụ ga-esi wee nọrọ na mmiri wee nwụọ? Ụmụ anụ ndị m na-eli ewee weluzie m wee melu nni. O wee sị mba. O wee nụrụ ndụ kpụlụ chọba ụzọ wee pụba n'enu ana. Ka ọ na-elute n'enu ana, o wee nọrọ ebe a wee nwụọ. Ọ nke a kpatalụ na agụ iyi bi na mmiri, mana agụ iyi anara anwụ na mmiri. Na-agbanyeghị ihe ọbụla melie, ọ ya achọlịla ụzọ nụrụ ndụ nụpụta n'enu ana tupu ọ nwụọ. Maka gịnị? Na ọ chọghọ ka anụ ndị o ji wee melu nni weli ya wee melu nni. Unu afụgo na ọ bụ nnetu anya ọ netulu ọkpọ ka ọkpọ ji wee gosi ya na enwe ite ọgbanyụ ọkụ. Ebe a ka akụkọ anyị nketa ga-abịa n'isi njedebe. Ngwakwa na Igbo nwe m, ọ ga-adị n'izuụka na-abịa abịa oge anyị ji ewetala unu mgbede ọma, oge akụkọ. Mana tupu mpụba ka m chetakwala unu ụmụnne m, onye malụ nke o ji echebe onwe ya nya chebe onwe ya. Mụbanụ mmiri ọkụ, ndị nwelụ mgbọrọgwụ nwụba. Onye malụ nke ọ na-eme nya mesiri ike. Ekpere m bụ ka aka Chineke ka o jidesie ndụ anyị ike, ka anyị na-amara ebe o si, ka ọ hapụkwa ili anyị. Ngwa na ụmụnne m, nọdụnụ mma, ka emesịanụ.